if sincerity pays, it paid me well. If truthfulness paid, it paid me well. Otu anyị hụ m nọkịta na eso m n'ofu n'ụlọata na-eri mkpụrụ eziokwu. Asị m gị nna akọ mkpụrụ, ana m ekwuzi ịkụ akọ, ana m erizi ya eri. Ị na-aghọta, just like atụ anyị mara kịta na onye anọghị ya nwanne gị because of na ọnwa ihe onye gị na gị lekọta ya ife a. Kama ị gaghị eme ihe nke ọ dị ma gị wekwa ego gị wee tinyekwuo ya na ịhụgo the dividends. The thing na-asụgoro gị ụzọ. Mgbe m malitere Dibia, agwa gị na mgbe ahụ otu anyị bịa ebe a kịta na you cannot come to my place. Ị ga-ekweta ya? Odogwu agata ka gị na ya nọ kịta 2000 onweghị onye na-arụ ọrụ tata mara onye mụ ọrụ. Onweghị onye na-arụ ọrụ mara mụ. Eme m Dibia me n'iyi edo onwe onye hụrụ m anya. Mana followers ka nkụ. Ego karịrị. Ego ahụ agwata ya n'ọgwụ kọwa agwụta ya na wayo. Afọ a kịta na a ga-agwara gị afọ ego ahụ m anya sọsọ my voice ka ị ga na-anụ. Ọgwụ a ga-agwọrọ gị ọgwụ mụ na gị ga-eji eji ga na-akpọ ịnụgosi m ana m eme accept video call. Nna alụ gọrọ ma yuzu video mana audio ga-adị ya agwọsị ọgwụ ihe ọgwụ n'anya. Sincerity. Ị ma na how many people ga-emenwu ihe a mme that time? Ọnweghị onye mụ ebe nna. Ọnwụkwa ihe na ọ na-awụ some people takịta na ọ na-asị gị ka education ka eji fam akwụnye ụgwọ ma na-achị ha ọchị. Mgbe ahụ onweghị onye nwere ike isilekwa ebe Odogwu akịta ka nna. Onweghị onye nwere ike isilekwa village m, onweghị nwere ike isilekwa location, onweghị nwere ike isilekwa enyi m. Mana a na-akwụ na line na-akwụ ụgwọ. Ọ a na-akwụgide ụgwọ mgbe ma apụtasị onye akwụzi n'ụgwọ ka arụsigodo ọrụ nji n'aka. Result na-aga. The contact onye mere ọkpọta ibe ya, onye mere ọkpọta ibe ya. Now, ị ma na onwe ihe cost mgbe ahụ ị na-eri ego ndị mmadụ. Ọ bụrụ na nri ego gị mgbe ahụ ebe ka ị chọrọ abịa. Ị ga-asị na onye riri ego gị. Anyị na mara gwa m na-emesịa n'aka ga-afụ m anya. Because the mentality there na-enwe na anaghị afụ m anya. Mee m ya for formality or whatever. And that's the reason I watch. Ọ ya mmeju enwe numerous followers na Facebook. Because my Facebook need the face to face. Ọ ya mee watch. Ọ na-ejoin the Lighthouse of Wisdom about 2 years ago. Ihe ọ Lighthouse of Wisdom FM. Ị ma ị na-use FM? Ị na-ahụ ndị nọ na FM anya? Olu ka ị ga na-anụ. Lighthouse of Wisdom FM. All the first thing na inwe na here. All ya meji onwe followers like other videos. Because ana me ife ana me gene ana afọ na me post video and then my Facebook need video. And that's the reason meji mata Facebook in time. Because when video na-etinye ebe. No, apart from in one time. Otu ana they produce video on daily basis now. And when the video they produce oga and people will not come be hearing only voice. So I chose to be only writing. So here all those were. So it cost me nothing in a random month. Ọkwasị na alụgo m gọrọ. Ịma he ọnwa ihe ji eme iwe faith mana eziokwu bụ gịnị. Ihu eziokwu and that mkpụrụ ọ ya mee na ozu nwa okorobịa abụọ nọ at my age m ga-ebi nwere otu ndụ maintain nweta credibility. Mmụọ dị ike. So the truth pays. Ọ ya mee hụ ụmụ okorobịa tata nna dị arụtọ isi aka sị na ha na-eme scam. I keep saying it. Ya na-ewe m iwe. Mmadụ ekwesịghị iji datị wee bi udo ndụ ya. Because mkpụrụ nwata mkpụrụ ịkụrụ na nwata. Ị ga-erire ya. Mana ha na-aghọta. Mana ajụ ọkwado ego. Ego onye ọrịa ga-akpata. Onye na-azụ ọkụ nwere ego. Na-ege m ntị nwanne m. Onye na-azụ ewu nwere ego. Onye na-ere ọkụkọ wee milonia. Onye na-azụ ewu wee milonia. Ị ma na ndị na-eresi m ebune. Ilecha duplex ha rụrụ. Ndị na-eresi m ebune na-ewu ka ha na-ere. Ilecha ụlọ ha rụrụ. Ịgba n'aka. Ndị na-ere ebune na-ewu ka ha na-ere. Ị na-aghọta? Mgbe check business gị mmadụ na-emegide onye ebunye gị ahịa 5 million credit otu a na nọkịta na Odogwu ego ga-agbagotogo anyị ga-enye ejigbo na ego esi ngwa nsogbu adịghị ebe next week asị gị nsogbu adịrọ. Ọ dịghị ka onye na-adị relax na business ya onye na-ere ebune na-ewu
enwe m ike kwụnye ha 500,000 anaghị m ọ naghị agbanwe ụgwọ dị dọla million naira ebune na ewu ka ọ na-ere otu ahụ ndị nke ọkụkọ ego gbagote wee kwụ ụgwọ now gịnị mere nwa okorobịa m ga-eji ga pụta na-ewu wayo dajisi pụta na ịlaba ihe ga na-eche onye ị ga-eri iji ọtụ nke bịa na-akọpụ ihe nụ na group ị na-ahụ ya kịta na ịmana that time ị nọ na-ewepụta na-eche onye ị ga-eri ịmana iwepụta na-eche ihe ị ga-eme ka iwe benefit mankind ịmana ọ dị advantageous otu anyị nọ na ọkwa esi na ị na-arụ ụlọ ị naghị eme ọfụma ị naghị eriju afọ ịma na-aka ọrụ nwata bụrụ ọrụ ya ọnwa onye bụ ego n'isi bi ụwa ha mmeni ihe na ka ịmara ha men builders ka ịmara millionaires and billionaires amaghị na aghọta mana iji ekpe ofe ka aka n'ọnụ sị gị na ọnwa ihe ọzọ ha na-eme otu a na anyị na-eme Dibia na ịdị na odogwu akata aka nwere ga-asị ọ naghị agwa anyị ọ na-eme onye ọgwụ ego ọ na-agwa anyị ọ na-eme mana ha ma na-akọ ọrụ nwata bụ ụlọ ọrụ ya nọtọ ntịla akọrọ gị akụkọ ịnụ na ego njiri rụrụ na akpata m ọ ga anaghị afụ m anya odizi ịmakwa ha memụ nso njiri rụrụ na ụlọ anyị nọ na ya tata ego ịma ha memụ nso njiri rụrụ akpatara ego na-adịrị mgbe mmadụ anaghị afụ m anya odizi ego agwọtara n'ọgwụ ịpụta na-asị ndị mmadụ bụ sinsia nke ahụ ọchee na ọ nwere ife ọjọọ mere ya ịmaghị ihe a na-alụ enweghị ọgwụ mana ọgwụ a na-erekwa with sincerity gịnị sincerity ọgwụ ọfọdụ ogu enweghị na ọfọdụ ogu esi na ọ naghị ere ngwa ndị ma na m nwere ego jee gwụọ n'ọgwụ bịa were n'ego m ọfọdụ ogu jee gwụọ n'ọgwụ na kwa onwe dibịa na-agwọ ọgwụ ya jee gwọrọ ọgwụ bịa na nke odogwu akata bịa gwuo nwa ya face to face bịa were ego m mgbe nke ị ga-eji ama na ọgwụ na-ere na ọfọdụ ogu so nna m ha bụgara atịn ka anyị jebe eziokwu wo ndụ ji enu ji a na ọnya ka anyị ga na-ekwu ịghọtago ka anyị jide n'aka anyị ji